Una ewe m iwe nwanne ịchọ ka m gbara gị ọsọ ma ihe ị ga-eme ịchọ ka m gbara gị ọsọ isi na m dị stupid aga m agbara gị ọsọ bet ịgba m n'ihu na m dị stupid enyi ị na-afọ up aga m bet isi n'azụ na-ekwu ya na-eme nwụchi nwụchi na-eghe eghe na-akọtọ mmadụ nwanne m atụ ihe etiri m ya una ewe m iwe guy. Ihe ndị a niile kwuga here, ihe ndị a growth and maturity. It's growth and maturity. If you grow, you realize that you'll be self-sufficient. You know, you hate some certain things that is not encourage your growth. Like ideally, money begin with it. Or you want to think that you are better than others. When that have maturity, when somebody grow, you grow with your capacity of understanding, follow up with behavior, without looking at people's things or thinking that but I find out that those lifestyle is more in the remote areas in the village than in abroad. Like for example, if you come to abroad, your landlord self one rubbish car. Give away tenant na ba moto kayani. But every month to give yogo. Are you getting me? Eliga onwoge. Oh, he do not charge riche. Ega ho a big man iji ojigbo ya nga mmiri swim bath. Ya ba sro boxers ya uba ime mmiri. Ya ndị ogbenye egwu mmiri ya gbucha akpụsa ma asa ahụ ya buru moto ya la. That thing anụ na ba anyị because of ihe nwe na ba anyị only the rich and the poor. You know? So all that mentality ndị be anyị kwesịrị inwe onye oche nwe time igbulaga anya ole mma anya ụfụ. You know, but ndị be anyị ihe ikwu na growth o ebe ọnụ too much on a village ka ị ga na ahụ ihe ndị ahụ ị ga ahụ onye ga-eji ala bekee na omega ọfụma zụga ahịa na ya bido kuma foundation people abelewe anya na ka ọrụ go yo ọ naanị ya you know na-ele ya as if maybe ahụ omega ahịa ọjọọ maybe that person ụmụ ya ọkwanu ndị ke ụmụnne ya ribe anybody no really capable of building abịa fụwara gị anya ụfụ so abịa na remote areas ọ ebe ị ga-ahụ those things but ihe na-akpa abroad nọ a na-etofe ihe ndị ahụ etofe na you know okay for example ebe ụlọ ọrụ na enwere minimum wage onye ọla na-akwụ maybe ebe a na-akwụ ihe €18 na-akwụ another person €18 enwere enwe time ebe ajụma nwara ya how much are you receiving because everybody ejilo brain ya mata how much that person could get so big na ahụ those things ihe ndị ahụ maturity you know like ịbịa kpe ikwu na ashe eje ala ekele mmanụ ndị ewekwala iwe oche asụga m owere ịmana asụsụ owere anyị nwanne gaa n'iru asụsụ owere anyị so o nwere ihe kwuru before let me digress a little bit about education ịma education nwere level o nwekwara ndị gacha na skuul ahụ kwa chukwu mere ije ndị nwere common knowledge akara ha mma ndị n'ụyọ high school agara akara ha mma because of upbringing ma upbringing na-enye aka that is formal education ka ahụ mpa gị na mma gị zụrụ gị mere ntakịrị ịma onye anyị na mpa mi na-enwe ndị ọbịa na ojela agbala anyị fụọ na palọ ma elema telivishọn ojela agbala anyị fụọ na palọ ndị ọbịa bịara ala na enwere ihe my mother na-eme enwere ihe my mother na-eme ịma na anyị nwee visitor either my cousins bịara na our family house my mother ga-take good care of them karazie anyị nwa karazie mụ nwa ya nwoke ọ dị natural Igbo land ọ na-eme datin ya ọkadata ndị Igbo fada ọmụ ike ịgwa anyị saisi na palọ fụọ ndị ahụ bịa kụrụ ala aka nwokwu aka agbatuola ha geeti ịma ha anyị ga-eme anyị eshi from bad palọ onye ọbụla ahaji matins ya mụmụrụ gara eme utu nụ kọpụ n'elu tebụl onye ọla ewetu mmanya mpa nwere ike ọgada ama dat na anyị ewepụcha everything onye ọla aba na room ya bịazie na palọ ya rikeme ebe mmadụ nọ you know so those things home training is very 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 important ọgbọ anyị na-enwe ma hụ ya gibe ala bekee na for example na mụ ụmụaka nwere ike nọ na mmanụ kpọọ na phone mgbe were volume mmadụ na-ekwu na phone nwa agbali adia on volume television ka ṅụnụ ihe television ka ṅụnụ ihe television kpuga Marshall buy your television I want to hear something I'm on phone unless my son will tell me take your phone and go to my room and make call you see but in village ọtụtụ ha zụrụ anyị agaghị m school o ihe ngụrụ 6 no program for jere by and here crayfish iwala
him rere crayfish gbalaga. So better the kind of amamihe m nwere na ọzụzụ home training enyere m, I can live with anybody. I can adapt to any level. I can live with anybody around me. Mụ na onye anya ara ga-ebili. Mụ na onye ogbu eme onye mụ na ya ga-ebili. When I know your life, I know how to follow you. If I know how you live, I adapt to your condition. If their condition is good, I don't do that. When I know that you are responsible and your lifestyle is okay for me, I can adapt. Sometimes I behave like a stupid person just to learn something from you. All those things are your home training. Imandi Igbo si ewu na-atọ nwa ewu na-atọrị nne ewu na-atọrị nwaanyị na-ele anya n'ọnụ. Mam shahia yowa na. You know, mam shahia yowa na. Ya shahia ọ na mam na-aga ya shahia yowa na gate ka na-eji anọ je buru ihe ahịa dotuo ya. But ihe ndị ahụ alaala, ihe ndị ahụ ha kpọ home training. And I can't remember, I still hear the sound of the beating till now. I was 18 years, ya call my account. Gini ko you call my account on my kagene. Egusi odowara anwu shi ya kpo aso ye je shofe. Mechefo ya mini ama egusi elu mini ama egusi elu akirika amam no ha akirika ndị na village akirika eji arụ yo nga ka na-eji adowe egusi. Many amaya, mama come here. I can't talk about them. I see they here. Even till now, I know that 10 still they pen me. When I was 18 years, he gave me in a village now. You can't do it in the village now. Because those settings are up China. He got on a village now, guys now, only who know 18 from 25 years, I mean, I can have a paraphone, I can para laptop, home training is lacking now. Too much home. Because, okay, where is the mother that are delivering these children now? You check in on Mahana. Oh, Mahakigeja matter the kind of children they will deliver and their parents, because all elehendi boy de kwakwashi oki apari obiduhana nwata apari. If you don't train, if you are not well trained, you cannot have the capacity to train your child very well. So okpawa hamonu umunna ndewonu.